Good morning. Bishop, good afternoon. Yan boge beba. Ababona mumbi ibutum. No ebe Ababona mumbi phone munyo ibutum. So we no ebe de noisy now. Mba daga no mebe phone munyo la ni dad. Asim ge na ebe de noisy ugbu a. E dey afole. Okay, Adam 25. E dey 25. You want your ebe? Anambra State. Ebe na Anambra. Nnewi. Ebe na Nnewi. Uruagu. Ebe na Uruagu. Akabuku. Ebe na Akabuku. Akabuku bus stop. By New Road. Okay, man, ihe ọla mere ebe aga na social media nga dị iru. The way phone na bilot oke lazo. Asenge lazo. Bishop na phone. Ya nọrọ ala azụ nọrọ nga ahụ ịnọ iche ndị onye ke na gbara ndị ya dị mmiri tọ na-azụ na ka ele gị ke ọ na-aka onye ka matara ka ele ga Is again. Kasi kebi pata ka ele ga. Ele bi matara ka ele ga. Mma mu kosi. Beb maga. Unu nwere ọbara ka ele gị n'ime unu. Kasi unu nwere ọbara. Anyị nwere ọbara ka ele gị ụmụnne m ebu ya nna ke m busi ya with cousin m. Ya were phone gị. Beg focus here, very serious. I'm not joking with you. Okay, sir. One about I got all Aquamadu. Mba. Get a can. Ana m akwa. Kebishina watch him. Nnewi. Erigeri. Hello, Meli. You on TikTok? Reply now. Abaraga mkpo. Mba. Ọbara onye ọ dị na family unu? Mba. Ewa akwụla. Mba. Here we shot again. It's church here, remove you. I'm not joking with you. I'm remove my block here. I'm not joking with you here. It's a koshigeze. Tiro my boy and mega POS. Give you a gabata koshigeze. Upon you when uncle, give you a gabata atarameze. To watch out here again. Uki kogarage. Mba. The one I'm getting one boy be make cogida mota. A pot? Mba. You know one boy be go so good give me Akwa no meso ku isokwu amara m emeburu nya. Iwo ya akpere. Mba. Ka ihe mere na iji chọrọ ilu di ugbu a. Because na toputego m enu di. Ka ihe gosi na itoputala elu di. Enwe m aka ọrụ. Nwife yawo. Enwe m aka ọrụ. Enwezi m nna. So you need to go me pu bedi. Because of him na aka ọrụ enweghị nna. Ọ ya mere iji believe na itoro ilu di. Etoputego nwa agbọghọ nke wu na mma ekwesigo m ime ofu ụmụ na bedi nkịta. Iji aṅụ amụ. Mba. Ebe ahụ nọ dị noisy.
Imani is she? Genotype again. Blood group again. O positive. Born number again. 081 074 92 830. Bishop, good evening. Okay, but I here before. So can you try here again? I didn't ready that time now. But I'm again interview. But Okay, Bishop. Block again. Next time you gotta be here again. Moderator try. Yeah, I'm bugging be back. Yes, sir. Okay, man, you will me back up on social media nini. Yes, sir. Okay. The phone na get billion to care last. Nga di room work interview. Yes, sir. Hello, Yero safety. Higra gana na ka higra here. Yeah, ne kam ne. Ewele ni iwe. Ote kwara okwu beg okwu eja agba fleet ebulo. Gebia nga bia giri ni ka bia here. Onye nwene ka kwu eziokwu. O mu nwe ya. Gi nwene ka. Yes, sir. Higra ahia ga hu ni ka asuru. O di no free. O kam ne yi am. Adịghị free. Adịghị free. Adịghị free. Ya bụrụ dịka ndị road safety ga-adịghị free na ahụ. Tọnọ Chineke agbaghị ọkụ tọnọ. Telerozana. Na-ese ihe chai Chineke na-ekwela ihe ọjọọ. Let ehi unu ga. Let ehi ga-amata ihe dis girl. Mgbe ị tụrụ ka ị ga-aghọ mmadụ. Mgbe ị tụrụ ka ị ga-aghọ mmadụ. Lema anya front Chineke agbaghị ọkụ. Lema anya front. Ebenezer. Look at Nike Ebenezer. Gagiri Nike Ebenezer. Bianga. Biasim not the free. Lemanya front. Chineka baga. Ilegamanya batanga. Muroko. Komamagana. Otele yiri board. Yiri board. O machine jako 1, 2, 3 na school. Where the vase bia? Hey. Bia. Inwe humunne. Enwere m ụmụnne. How I go Nick with Nika? Ahụ ga ma. Ha second. Enwe no ho. Ahụ no ye onye nwere ka ọ ga-eyi. Umunega half Gana Nika Ebenezer. Agare ganga. And why you get advice? Mpo na-ezi mmiri efere mma, but anụ m n'ụlọ na. You get advice before get with Nika the manga. And when only car advisor? No. We talk again Hunala. You went with that. I only went with that. I came back to recharge and give younger network against we are. Enwere m data anụ ga m ikwu gị. But na gwa gị na ị na-ahang gị ga-ebịa nga agwa m sị nụ ga ihe nkwu Anụ ga m ikwu gị. ele anaghị Ọkwa otu Chineke shike m. wi Chineke Ọta m dị na otu Chineke. otu edi wo Otele wi Chineke ele anaghị Otu Chineke shike m ama m n'ụwa a. ị na-eme ụwa nga ọmụaka bịara nga bịa jụa odi question na ịmasị nwe ha Otele nwe ha ara Ọbụna m kiri onwe m na ama question Chineke. ọmụaka ịmaghị isi bra ajụa m ige question Chineke ọmụaka ịbịara gị ịmaghị isi ajụa m ige question Chineke ọmụnwa
Unu mo kere onwe m na amaga m jụọ Chineke ajụjụ. Ewele n'iwe. Gịnị me weli iwe na grima. Let me tell you, liar. Any day say la say ekpere. Meju hu Chineke ajụjụ ke ma mara ihe kosara. Ask him why. Msege gịnị? Ask him why. Ask him why. Ask him why. Also, after all, also I will image of God. Or we image, it will image now. We'll talk at God or word. It will image or we'll talk at you or word. Ma bingo. Tifona huni hu. Oh. Aha. Juliet. Ahi bogi. Ahi bogi. Gebi anga sim Juliet. Amarachukwu. Ikwe ne ka ndị road safety. Gebi anga akpọwa onwe gị Juliet. Lehi ga akpọwa onwe gị Juliet. Ewele n'iwe. The way phone now of money who. The way phone now of money who. Ma hu eze gị Juliet. Amarachukwu. Amarachukwu onye ka ezaga. Kanu. Onye ebe. Abia State. Ebe na Abia State. Ugwu na Agbo. Ebe na ugwu na Agbo. Ihe. Ebe na ihe. Port Harcourt Road. Kebi should I watch him? Imo Owerri. Gịnị ka ị na-arụ? I'm a student. Which class ka ị nọ? I'm ND1. Which school? Federal Polytechnic Decade. And I got engineer department. Ke no wodi ne kunu na yi. Ele department. No. Pharmaceutical technology. Huh? Pharmaceutical technology. Pharmaceutical technology. Pharmaceutical Yes, technology. I hear you got in my hungara je bogus ndero safety yiri. I hear the body my hungara focus ndero safety de school driver na spanner. Get chere akwe ya no chere. Batanga bia kwam se sawa tachilaka na Ezra na hawa tachilaka sekare. Yo we who bless his CEO. Branga bia kwam pharmacy get nyanyagi. What is pharmaceutical technology? Pharmacology. I got pharmacology. Tell Rosanna. Man, I got the same school. I got school. Ibranga be correct. Am I him drug? Ibranga be my problem. Eh? Man, I got the same school. Be from Nanga be from my color. Sorry. It's all about drugs. I can interview guy BL. Define from a tautology. It's all about drugs. It's all about drugs. What the drugs does to the body and what the body does to drugs. Define this girl. Oh, when you now. Equal again. It's the study of drugs. Oh, Google. Only the bring her briefly. Only the much this thing. It's all about drug. I got way about boom neki. About boom neki. Yeah, get by and I give where we roll ya yard. It's all about drugs. It's all about drugs. Every correct him. Na cause him na go out. Every correct him. Him na in Braga Sagram school. It's all about grass.
Bishop, ewele n'iwe iwe gị na-adịkwa n'ọkụ. Dem you, Biko anyị abụghị ahụ. Okay, pastor me iwe. Ngwa na-ewele iwe ewele. Okay, pastor me iwe. Iyi kwere no daddy ma onye mere m nji ayọga gị ihe niile am yọga gị. Simironya. Iyiri daddy m. I get out of this place. Chineke baba. Daddy m mpa m. Get out of this place. Nwa bingo ngiri mpage for what? Get out of this place or you ngiri mpage.